Igbo nwanne m, Igbo nwanne m, ee, Igbo nwanne m. Onye na Onwere ihe mere na etige m agajatọ m elu ụzọ na-esi aga Switzerland. Ọwụnụ Ejikwa ahụ. Eyiri m onye na-ejide a. Ọ dị ka iwe onye ara, ọ dị ka isi n'ime ya lụọ ya esi kampụ gbapụta. Like ilechara ya pụta n'etiti abalị m na mapụtara Sambisa m kụrụ nwa gị na ya na-ajụ m ụzọ isi aga Switzerland. Ijide ego flight ticket, eji ụkwụ aga Switzerland. Eji flight aga ticket aga Mba. Switzerland? Ị ga-eji ikpere gawa ya. Ị gara harvest. Eche m ma Switzerland otu akpụrụ ya Switzerland, enwere mgbe e tinyere Swiss plane ihe akpụrụ ya bụ Switzerland. Ele oke ọnụ. Esi na ala aga ya. Ele oke ọnụ n'ụlọ osisi eji ụkwụ aga. Ndị nna nna anyị ha eji ụkwụ aga mgbe. Na-esonye mmadụ ebe a na-akpọ Switzerland. Na lekwa ụzọ gara ebe ị gaji ama na ị gara enye nsogbu mefuru nwa lawa n'abalị. Ọ na ajụjụ a m jụrụ gị otu ahụ na-afụ gị ozizi ndị mkpa na ya ga-akpata ego ya na-eshigo ọnwụ jụrụ gị ụzọ Switzerland ahụ na-afụ gị ozizizizizi akara gị ihe otogbukwa emu ị na-ezi m ụzọ ma ọsọ m na ịmadụ ụzọ ọnụ ọzọ dị ka maka iwe onye wudin gị ama ụzọ esi aga ya. Ọ bụrụ ụzọ esi aga osu na ibere efuo nwa ala ala ekweghị efuro m. Dedi kweno. Hello, young man. What are you doing here? What are you doing here? Oh, you want Igbo? Kedu ihe ị na-eme here? What are you doing in my property? Agaje m agaje m agaje m agaje m Switzerland. Na ụzọ esi aga aga agịga na onye ọla m jọrọ ya na-eshigharị ọnwụ, onye ọla m jọrọ ya na-eshigharị ọnwụ. Agagide m ike agwụ m sị m nọtụ m ga-azụta ike ma kpalie ahụ njem. Gaje where? Switzerland. Switzerland ya na-akpọ Swiss na mkpọbi Switzerland, mana mkpọbi ya Swiss. Makwa ebe ị na-aga? By the way, ka ihe wa aha gị? Aha m wụ Chief Imo Worldwide. Chief Imo. Ị gaje Switzerland by 5 a.m. Asị m ama ụzọ mgbe chi na-enwechachila m gara olu. Hey, Switzerland. Lakwa na ị gaje Switzerland eme. Awụ elopụta m ọrụ nwanne enyi ahụ mma m kpọọ m sị m na nwunye nwaanyị alụ na ọlụ na nwa ya nwoke o mege birthday, nwanne ya nwoke mekwa m nwa ya ahụ aha ya wụ ebe dị ya na-akpọ ya dede m Bright Meyo, dede m Bright Meyo ebetekwa m na Switzerland ebe uwe ihe eji mere ya wụ Igbo na-efe ego, aha ọma, aha ọma ya ya ya. What's the name again? Igbo na-efe ego, ọ bụ aha a na-etinye, mana ezigbo aha ya wụ Bright Meyo. Ịma na Facebook onye na-ede na Facebook ya Bright Meyo. Chere, onye ị na-ekwu ọ bụ onye ọlụ? Onye ọlụ na nwa okorobịa ọnwa toro ogologo, nwunye ya eto ya eto, ha abụọ si tocha ogologo kpaa dị mkpa. I know Bright now. Let me tell him one time na Switzerland. Ọ na agara ole nụ m. Oh, Switzerland now, Bright picture we got na. Ọ ebe m gaji ọ ba ndị ya Like this. Mana ebe ebe yiri gị airport. Airport a. Akwana ka ị duru na my property si na ị gaje Switzerland. Ndị ọwa airport. Eji ụkwụ aga Switzerland. Chere. Agba plane aga ya. Eche m masị mgbe akpọrọ ya Switzerland. Land wa ihe ọpụtakwa n'ụwa ala. Switzerland nọ n'ala ka esi aga ya. Amadụkwa m so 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 onye ke mbụ njụkwara ya ya, no wonder. Ụmụ nwata nwokorobịa m hụrụ ebe ya onye na-esije gị ọnwụ ọkọ m ya rie m ngaji. Amadụ m si eji plane aga ya, onye m gere m jiri so maka mgbe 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 na Krismas na gara aga mgbe ụmụ okorobịa niile bi na Switzerland gara maka Chukwu na m gị hụ nga ha fego ego. Erube ihu nga ha fega ego. Sorry. Ọ bụ ihe m ji sikwasị ma ma m ụzọ gawa mgbe chi na-enwecha na m gara ole maka na Krismas na dịrị ihe n'ihi maka chukwu gị hụ nga ụmụ okorobịa niile si Switzerland wa galalụ. Adị otu nwunye anyị nwaanyị ọ Bebinta, mgbe Bebinta nwunye m nwaanyị gbara akwụkwọ, dede m dede m Brighton bịakwanụ ngwa ya na ndị otu ya ma edu Swiss ka amụri dị ogologo ri nwa gbịrịgbịrị ha niile dechara na nga nwunye m nwaanyị megamari ihe otu ụmụazị na-esi awụgo ego, ha na-ene ego, ha na-ene ego, ha na-ene ego, ego na-ene ote ka nga fada Mbaka na-enu mmiri nsọ, ka nga fada ihe mewe na-enu mmiri nsọ na adoration, ego na-efu uvu saịl ebe ndị a na-esi ekute ego. Ha asị m na Switzerland wa na ọ ebe ka e nwere World Bank, na World Bank wa na ọgụ aka ụmụazị Igbo na-aga, ha na-ekwu ebure bucket ite were shovel na-ekiri ego ekiralụ ya na Naịjirịa. Nwunye m mbuli akpa achị m akpa anọ nga ego m ga-ebu elo ma m gara ihe taa m gara ma arị nga ọha na-ekwote ego m mmiri ewu bandị na eriwe na ihe na betie emebie m ha atụziela m aka ụzọ ebe na-ekwo ego m gagatọ ga kwụrụ ego nlewe ote mmiri wezie ka eze maka chukwu ebe ọwụ na Igbo na-efe ego nlekwe n'ote ndị Igbo bịakwanụ fere m dịka ego ọwụ otu ọwụ amadụ m so eji na aircraft aga Switzerland. Nwanna, ma ihe mere m oke ị chọrọ ịga Switzerland, eh? Ị chọrọ ịga Switzerland gaa hụ Igbo na-efe ego mbụ Bright ị chọrọ ịga like this Bright mma. My brother, first of all, you need to obtain a visa. You need to board the plane. Then they will take you to Switzerland. But before you do that, you need to also get a taxi or a keke or a bike or whatever. Leave my property. This is not airport. This is not Switzerland. Neither Bright resides here. Biko, before I call the security on you. Thank you. Dukwe ka obi akpọọla gị mkpọkịrị, Chineke akpọọla gị ọkụ. Idukwa eme ka onye Igbo ị hụrụ onye Igbo ibe gị na-efu ụzọ, ị ga-enye m direction gị bịa nga were oke bekee na-asụrụ m ndị mmụọ ndị mbụ sụrụ bekee sụdichekwe m oyi. Ị bịara ga-eji m ama English. Ị nwere property mkpọkịrị ụlọ nọ nga nọ nga engine generator gị na-asụ m na ntị ka mgbe huhu m na-edie gị bịa na-akpọ ya property. Ọ ụmụazị ibe gị na-asụ list ha zụọ lista lista ha ọ na-asụ ụtị agụda ama na lista na-asụ gị were engine ọka na kwụọ gị ya n'ime ụlọ si m ihe ya nwere ọ property nkịta tagbukwa ego. Otu onye zikwara sị m bịawa Switzerland, ọ kọwadịrị m ọfụma na a na-eji visa abịa ya sị m bịawa Switzerland. Ee, ndị mkpa ha ka m pụta ngo ga-abịa ịkparị onwe m n'ọkpọ. Mana mgbe m nụrụ Switzerland, ihe gbasara Switzerland na ndụ echiri ọ ihe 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 a na-esi n'ala aga, asị m Switzerland na a ga-agabịa gbadịa visa gabịa bukuo planes m bukuo planes planes ọ m ga-ebuku onye o nyere m ego planes na m gaje birthday onye ọzọ na birthday ka ọ naanị ya masịrị nna nkwanụsị m goda m kwuru ego lowe amamsị aka ịla m aka na tipper bụ aja ebe Switzerland ka ọrịala ntịrị ọrụ Malaysia na m kwụma kwụlalụ ahụ aka Switzerland ebe. Hey, Bright Mayor, mmejisila nwunye gị oyi. Igbo na-efe ego, Igbo na-efe ego. Ekwa m kpoke na aṅasị m gara ụda kedụ nwunye m nwaanyị jiri mefọ copper gara mmekọ arị nga nwunye m nwaanyị mere ere ego arị nga a ga-eme copper m burukwa ego mmiri ya copper ma na-elo ama m so. Ei, ntụmọdụ niile n'ụlọ tosi agacha m Swiss onye ụlọ na-aṅụ ọha nwa m na widin na ha ha ga-asụ m wee onye ukwu ụgha mba m eto otu otu ebe gbaga ụrụ mmiri m na m gawa ụmụaka ga nnụ isi ozi ụmụaka na-egbu ka ga nnụ m na-abụla ole ma ole m landrọ machi Switzerland aga m ya m ga-aga n'ihu m ga ya na nrọ m ga-aga n'ihu m ga ya na nrọ m nwere property bịa chụpụga m ga-egbe elu gbagbuo m nọ nga achịgbuo. Ai, Igbo na-efe ego ụmụ Swiss ihe unu mere na Krismas otu obi obi pụ m Chinedu nwunye m nwoke fekata ego te edu Swiss Fekata ego Igbo Mayor Bright ebido ha fewe ekie, fewe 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 fewe, ha na-efe, ha na-etinye ha. Igbo na-efe ego one, Igbo na-efe ego one. Ụmụazị ọlụ unu siri ike ebe obodo na m maazị Igbo kwunu nwa aka m World Bank na-aṅasị. Oh.